Good afternoon, sir. Achọ m that touch from you. Achọ m that touch from you. Ị chọga di ka ị chọga nwa? Na-achọ di. Ee? M na-achọ di. M na-achọ di. Aya debe phone ahụ n'ala. Ga-ele azụ. Eish, ma enweghị ebe dị clear ị ga-anọ na ka ị gbatore m here. Don't come here ka ị bịa waba isi. Ma enweghị ebe dị clear m na-ama nke ị gara ga yiri socks white ma ị nọ na mortuary bilite nga na. Ma enweghị ebe dị clear ị ga-anọ ka ị gbatore m here. Ị dị afọ ole? Adị m Ị dị afọ ole 27. gaa na-erugharị ka nwaanyị o ruru ọbara? Adị m 27, Bishop. Ọ ya gbawa egwu a, gbawa egwu a. Ịwa ọchịchalị ya, ịwa ọchịchalị ya kwa kwa izu ole ike ịwa ọchịchalị ya mana ị ma na ị dị wicked. Come on, subscribe for that place. Sị subscribe ọ Chineke agba gị ọkụ. Subscribe ọ like ya gị share ya ya ọwara ya agba gị. Ịwa ọchịcha ya gị gba nkịtị gị just nọ gị just nọ watch ya takushi eze gị pụọ for what? Subscribe ọ for this. M ebe a. Chineke agba gị ọkụ. Ọ bụghị bịa ebe a. Ọ bụghị bịa ebe a. Yes, sir. Ihe a bụ mbụ m ịbịa, sir. Were phone a tinye n'ihu gị ọfụma. Were phone a tinye n'ihu gị ọfụma. Ị dị afọ ole? Ị dị afọ ole? Okay, 38. Ị lụbeghị di, mụbe nwa? Amụgo m nwa. Ị lụbole di? Mba, achị m ụmụazị. Ị lụbube di but ị chị ụmụazị. Ị chị ụmụazị. Ị zụrụ ya azụ? Eji m aka m mụọ ha. Azụọ m ha azụ. Ọ wụ different men ka ị mụrụ nwa ka ọ wụ ofu nwoke? Ofu nwoke, ofu nwoke. Then ka ihe mere na ọ kwụ ụgwọ isi gị gị gara amụrụ ya nwa? Ọ nawazi Ghana ọ bata. Ọ lawaziri Ghana ọ bata. Mana ọ na-akpọ m na phone na-enyekwa m hope na ọ ga-abata. Ana m echekwa ya. Onyekwa m Dewe phone a n'ala bili ọtọ ga-egbawa egwe ị na-eche onye. Okay, sir. Ị na-eche ya ga-ebịawa interview ga Chineke akpọ gị ọkụ nwa bingo. Icheghị onye mụrụ ụmụ 5 ga-ebịawa nga bịa bịa eme interview. Yipụta tii na iyi tii abụọ onye asụ ara. Ụlọ ụmụ 5 ị na-echi ọ lawara Ghana jean ka i yi n'ime iji mere pant wụ gịnị ele ka isi were jean mere pant ele ka isi were jean mere pant gbutuo skirt gị ahụ tọọ na azụ gị nwaanyị mụrụ ụmụ 5 tọọ na azụ gị ọ nọ Ghana otu ike ya dị ọya gbawa egwu a gbawa egwu a gbawa egwu ọkọnkọ gbawa egwu a ọya Ama m na ịghọtachabeghị ihe a na-eme ebe a. Gwara kwesịrị ka o mee ka anyị mara ihe a na-eme. Gbawa egwu. Maka mgbe anyị bịara be anyị, anyị nọ na be nwa Chike mana nzu na-akọ anyị. Onye ka ọwa ahụ ọ dịkwa gị asị m gị gbawa egwu ka ị were reverse abịaghị azụ hia. No, sir. Ọ mụnwa bụ ihe na-emebu interview before you go down. Ya bụrụ na ị dịla ready na aka ịgwa m na ị dịla ready dọkọrọ ya ka ebe ị shara m eze. Ọ bụ adịgo m ready, sir. Gị dewe camera ebe ị ga-ala azụ ọfụma ọfụma gbara m egwu. Don't come here ka ebe takushi m eze. Ọkwa m na-agbabu 16 madam. Gị la azụ ọfụma ọfụma so that TikTok agaghị asị m butuo gị. Okay, sir. Ya ọ wụ warehouse ka unu bi ya? Eh? Ọ be nna m. Ọ my father's house. Okay. Ngwa bịa. Ngwa gee ntị. Yes, sir. Echi gị bịa. Chọrọ ịma ya otu ede. Edebela m aha gị na chere ka m kpọọ my moderator. Ya take note. Ị pasịala exam eji eme traditional marriage. Good afternoon, sir. Ị na ihe m na-agwa gị. Good afternoon, sir. Ị dị ready? Yes, sir. I'm ready. Dewe phone a nara. Dewe phone a nara ka ịla azụ na-agba egwu a. Hey, face camera otu a. Hey, listen. Face camera ebe ị nọ na shop. Ebe ahụ aga m ahụ gị ọfụma. Ebe ahụ mkpara gị akpa. Ebe ahụ mkpara gị Okay. akpa. Good afternoon, sir. Nwa yiri tozo. Dewe phone ebe noise na-adịghị n'aka ịla azụ. Face phone azụ ọfụma ọfụma. Azụ ọfụma ọfụma. Ga-ebupụ oche ahụ na. Ebe a na ọwa egwu ka ị bịara ịgba. Bucket unu ji anyụ ashị anyụ mamịrị n'ime shop na ị ga-ewepụ ya ndị a. Bucket anọ nke unu ji anyụ mamịrị n'ime shop. Anyụ ashị n'ime shop. Ị ga-ebupụrụ m ya dị a. Weke weke, echekwa m ọ bụ onye nsọ gị na-eji ndekwanụ ka iji akpa Guy. Ee, ọ ga-akwa mma. I go dance ebe a, ebe our dancers. Where are our dancers? One in the speaker, one in the speaker, one in the speaker. Ọkwa ị hụrụ otu isi agbaga egwu ka onye eji eji, otu isi agbaga egwu ka onye ajọsọ ụtọ na-agbụ eji eji from village. Common egwu ịgbaghaghị egwu. Ị hụrụ otu isi agbaga egwu ka onye eji eji, ga-echefuo that na you are dancing to your marriage, to your husband's house. Nekwa otu isi agbaga egwu ka onye eji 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 na-agbụ bịara nga emega aka ụta, emega aka ụta. Enwere mgbe e diri gị sị gị gaa sụma ahịhịa nọ n'ụlọ ndị mmadụ? Emere gị employ sị gị cut m ahịhịa? Okay. Hi. Get out of this place. Amụ aka imegere ha anyị. Sorry, Eh? sir. Yipụ ihe ahụ ikere n'isi. Dewe camera ahụ n'ala gị la azụ gbawa egwu a. Okay. Ịwọchichala ya, ịwọchichala ya kwa kwa izu ole ike ịwọchichala ya, mana ịma na ịdị wicked. Come on, subscribe for that place. Sị gị subscribe ọ Chineke agbaghị ọkụ. Subscribe ọ, like ya, gị share ya, ya ọwara ya agbaghị. Ịwọchicha ya, gị gba nkịtị, gị just nọ, gị just nọ watch ya, takushie eze gị pụọ. For what? Subscribe ọ for this place. Chineke agbaghị ọkụ. Bịa hụ, ọ dịkwa gị? Yes, sir. Ha? Yes, sir. Ị dị afọ ole? Ị dị afọ ole? Sir? Ị dị afọ ole? Afọ ole? Ah, I don't understand. Sorry. How old are you? Chineke abụọ gị ọnụ. How old are you? Sorry, sir. I'm 25. 25? Yes, sir. Ị sara ọtọ gị mmiri, gị pụta na gbara ọtọ bịa my home page, gbara ọtọ bịa meet m here. Oh, toilet. I'm sorry. I didn't know. I'm sorry. You don't know na ịgba ọtọ gbegara m camera na view 1.1K. I don't take rubbish here. When you are ready to come here, you come here. Come wear your clothes. Chineke abụọ gị ọnụ. Ebe fụfụtachara m ara nka. Come wear your clothes, nwa bingo. I said come wear your clothes. Onye eriri eri a na-agwa unu that some of these children enwebeghị ihe ha ama. Onye hụ m ga ha tọrọ otu aga iche na enwere ihe nọ ha n'isi parara m ga-anwụ taa, nwee echi bupụtara m nga. Echi na ha tụwa gị ime na gị si men na this, men na that. Yeah. Ị makwasị ara gị dara ada, ara iji emeghe guy ya 25 na ịmasị the ara has a felling of fainted of I'm sorry. I'm ịmasị the sorry. ara adaala. Are you aware na ara gị adaala? Ịmaghị nsọ adaala. You think I'm joking here with you? Gị na onye bi n'ụlọ ahụ? No, sir. Sorry, sir. No, sir. Sorry. Gị na onye bi na that house? Just me and my sister. Naanị gị na onye? Me and my sister, my junior sister. One name why? Bịa, ihe imege na emege tamper, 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 tamper. Let me tell you, let me tell you, listen, let me take all this rubbish o. Nwere life ị ga-aga ga emewe dị ha megasị eme gị wekọtiwa ah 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 ahypụwa gị bullshit. Gaa na mortuary one day, gị ga gị ga gị ga mortuary, gaa hụ ọgbọ gị, ọgbọ gị nọcha dị agbasacha ụkwụ a na ịbịara nga abịa ma ya bawara m ya tọọ n'azụ gị, tọọ n'azụ gị. Bịa were ihe mege gịnị? Go and wear something. Gaa yiri something. That is what I said. Gaa yiri something. Ara agba gị here. I'm sorry. I'm sorry, sir. Sorry. I'm coming, no. Am I okay like this? It's for that English. Listen to me. Listen to me now. Listen carefully to me. It's for that English again here. Number one, I will block you. I say I didn't say I will bring you down. I will block you. Sorry, sir. If I'm on that this that English language again, while he were a very local person, he made that pyramid again now. While he were a very local person, I will block you. Sorry, sir. Don't be angry. Anyway, anyway, I'm sorry. Achọ m that tụtụ kwen na nga na ahụ na nọrọ otu nga. Ele school na ị gara? State Polytechnic of Wash. Ee? Rivers State Polytechnic. Ele ihe ị gụrụ? Mass Communication. Akwa mana ihe ọbụla m mere ebe a ga-aba na social media niile. I know. M gaa n'iru mee gị interview? Yes, sir. You're free. Eh? Yes, sir. What is mass com? Mass communication is the distribution of information to the audience. Ịsawa onye? Come, es, bịa nso, bịa nso. Ịsawa onye? Asị gị bịa nso, bịa nso, bịa nso, bịa nso. Come and bịa hold phone gị, bịa hold phone gị. I didn't hear you. What is I didn't hear you. It's a mass. It's bịa nso, bịa hold your phone, hold your phone. It's a mass com wụ onye? Mass communication is the passing of information to the audience, to the public. What is pronoun? Pronoun is an, oh fuck, I've forgotten that. Sorry, I've forgotten that. Iwudo onye ebe? Enugu State, Udi. Ebe n'Udi? Nsude, close to Ninth Mile. Eh. Yes, sir. Gị na onye bi? My junior sister. One of Your my junior sister? Yes. Ọ gara ọrụ. Okay, ọ lụọla di? Mba, mba. We are single. We are both single. Ọ nọ the single? Yes. Listen, listen to me. Okay, sir. Ele ihe ị na-eme, ka ihe ị na-eme for a living? Okay. I'm a content creator. I'm into real estate. I'm a chef. I cook. Otu naanị gị, content creator, really, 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 really indigene. Ị nọ into real indigene, then ị nọ iweta etef akwa ya iwe tef, content creator, real indigene and tef akwa ya, otu naanị gị. Okay, come, listen, bịa. Enwere mgbe e tiritiri gị? Enwere mgbe a gwọrọla gị ara mbụ? Sir? I didn't hear you. What did you say? Sorry. Can you put, sir? Enwere mgbe a gwọrọla, enwere mgbe e tiritiri gị ara, eh? Malaria? Ee, etiritile gị ya? Eh, that was last 3 months. All last 3 months. Say what? Etiritile gị malaria, etiriti? Malaria, like malaria. Yeah, that was last 3 months. Okay. Form ị na form na all this Shakira, all this form ị na form na all this form ị na form na, I visit ele Lagos mbụ? Ka ebe isi na watch m, ka ebe isi na watch m? Lagos, Lagos, Lagos Island. Ị nọ Lagos Island, eh? Yes, sir. Yes, sir. Eh? Yes, sir. Okay. Lagos All Island. this form ị na form na, all this form na, okay, all this form na English ị na-asụ, ka country ị travel, ka America, ka America ị gaferela? Like, I've not gone to America before. No, I've not. Okay. Okay, man, okay, man, okay, man, eji ga-eji. Okay, man, ịdị possess. Man, ịdị possess. Ị daala ugboro ole na chọọchị? Ị daala ugboro ole na chọọchị? I go church every Sunday. Kwusie okwu ike, were phone gị n'aka, were phone gị n'aka. Okay. Jide phone gị n'aka. Okay. Ugboro ole ka ị darala na chọọchị? I've not fallen in church before. I've not. I've not. Ị dabe na chọọchị mbụ? Nwe mgbe ị darala gbajicha oche ha? No. Ee. Ka eme iji like ịgba ọtọ? No, no, sorry. Sorry, sir. I didn't know you accept my request. I was peeing. I'm sorry. I'm sorry. Sorry. Anyway, anyway. So, sorry, where are you from? Lekwa onye m mege- lekwa onye m chọrọ ime interview ga-atọ ọnụziri ajụwa where am I from. Sorry, sorry, Lekwa onye m sir. chọrọ ime interview ga-atọ ọnụziri oke mụnwa ka Sorry, eleghezi ajụwa where am I from. Onye ndị otu sorry, gị si sir. gị jụwazie mụ ndị otu gị I'm then ha sorry, sir. chenjila ha traffic eme gị na ejụgazi Anyway, mụnwa anyway. where am I from. Mba. Sorry. Ejụgazi I'm m sorry. mba akwa m I'm ajụrụ I'm m gị sorry, sị sir. enwere ịmasị ịnọ somewhere, ịmasị belong somewhere, enwere society gị na ha dị na mma, eh? I'm just asking. I'm sorry. I'm just asking. I'm sorry. I'm sorry. Anyway, I'm sorry. I'm sorry. I won't ask anything You're again. I'm asking sorry. me where am I from. The way phone a nara bili ọtọ I'm gbawa sorry. egwu a. Sir? The way phone nara bili ọtọ gbawa egwu a. Iwe de summer, so no se me rete. I say the follow my man, yeah, yeah. Sagasa, outside the world, no the world to go. I say the wire, the eye, she the plus my God. When you try to go, when you be my mama, I say, never you. Oh, God. That is my little life for you. Give all of me for you, will give all me, I know true. I will be there, oh, I am. I love my past, my mother, you get my chair. My money, take my money, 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 my money. Take my money, God, don't buy a la la la. Money, take my money, God, don't buy a bam bam bam. Bam bam bam. Money, take my money, God, don't buy a la la la. Money, take my money, God, don't buy a la la la. We don't know good, no. No man, no, no, you don't need now. We don't know good. Mpa gị na mma gị ọ dị ndụ? Yes, sir. Ha ka dị ndụ? Yes, sir. They are still together. Ka ebe mpa gị na mma gị nọ? Enugu, na my village. Ee? Enugu State, na my village. Enugu State. Olee ụdị nrọ ndị ị na-arọ? Ị na-efe efe na nrọ? Mba, mụwa, mba o. Iji egwu mmiri na nrọ? Mba, mba, mba. Aga m eme gị interview today. Ọkwa ịma my moderator? Yes, I've seen him before. Ee? Yes, I've seen him before, yes. Chee ka m bugote my moderator. Ndị Enugu, onye nke a, onye nke eshigbola hie ome. Ịwọchichala ya, ịwọchichala ya kwa kwa izu ole ike ịwọchichala ya, mana ịma na ịdị wicked. Come on, subscribe for that place. Sị gị subscribe ọ Chineke agbaghị ọkụ. Subscribe ọ, like ya, gị share ya, ya ọwara ya agbaghị. Ịwọchicha ya, gị gba nkịtị, gị just nọ, gị just nọ watch ya, takushie eze gị pụọ. For what? Subscribe ọ for this place. Chineke agbaghị ọkụ.